N'eziokwu ana m anụ ka ọ na-ada ya bụ na oge ahụ anyị ji eme omenala ma na-ejikwara asụsụ na-akwalite ala anyị bụ ala Igbo Chukwu gọziri agọzi wee kechaa wee jaa mma nke ukwuu. Mmiri na-ezo n'oge nke ya eji nwayọọ nwayọọ wee na-aba n'oge ọkọchị maka na udu mmiri na ha alụcha ọrụ ya, ọlụsịa ọkọchị abata, ọkọchị mesịa, ụgụrụ ga-abatakwa na-abanye ya otu a wee na-aga wee n'olu n'oge nke ya. Chineke kechara ala Igbo ke ndị Igbo niile wee kee ọlụ eke. Oke na ọlụ anyị ebe a bụ iji asụsụ Igbo yele eye wee na-agbasa ozi wee na-akpakọrịta nkata ka o wee dị ka a na-eme. Abụ m Chizzy Ani na-amara na ọ bụ Thursday niile na ọkụ ma ha elekere ya na kpọmkwem ma eburu oche ebe a anyị emebe nzukọ dịka mụ na Amechi Ugwuele na-esi anọ wee na-eme ya. Anyị were asụsụ Igbo yele eye wee na-akọwa ka o si ada na ụmụ okwu dịgasị iche iche. Anyị ezugo ka aha erude na Amechi Ugwuele egwu ego chinchi ma mechikere ndị Igbo ekene m n'ụlọ ọ ga-adịrị anyị mma ise ọ dị mma. Ka anyị gbapụzie ya ọsọ ozigbo unu cheta maọbụ onye ọbụla amara na ị nọrọ n'ala Igbo na ihe akpụ n'ọnụ ugbu a na ka o si ada na Anambra ugbu a bụ ịhọ ọkwa onye ga-achị ala mbara maka na ọchịchị onye na ugbu a Ichie Obi ọ na ha akwụkwarapụ o wee bụrụ na n'ọnwa ọzọ gbaa mkpụrụ ụbọchị 6 a ga-ahọ ọkwa mara onye ga-anọchi ya n'ọkwa. Mana dịka o si dị, ihe dị iche iche na-apụta ebe ahụ. Ọgbaghara gbuo ka a na-eme ya bụ ka ụfọdụ na-esi na ndọrọ ndọrọ ọchịchị nke a anyị na nke ọzọ. Mana nke gbara ọkpụrụkpụ ugbu a bụ osote aka na-achị Anambra bụ osote akpụkpọ dike Willie Obianọ. O bugara n'ọnọdụ wee bụrụ oche ugbu a na si na ọkwa o ji dịka osote ọchị obodo Anambra wee banye na otu ndọrọ ndọrọ APC. O siri na-apụga na-achị Anambra banye n'otu ndọrọ ndọrọ APC. Nke a wee na-egosi na dịka ọ si dị tata na Anambra enweghị osote onye na-achị. O wee ruo oge a ga-ama ka a ga-esi wee meghezie ya, ga-aha ọkwa ma ka a ga na-achị otu a wee na-aga wee ruo oge a ga-abịa ya aka. Awụ ya bụ ọkpụrụkpụ isiokwu anyị. Ihe mere o ji si ebe a pụọ, gịnị ka o ji pụọ, gịnị ka ọ na-achọ o ji so ebe a pụọ. Chetakwa na otu apụga ya bụ All Progressive Grand Alliance APGA bụ otu ewepụtara na gboo amara ya dịka otu gbanyere mgbọrọgwụ n'ala Igbo. Mana dịka ka o si dị tata ewezi ka o si ada so na Anambra ahụ ọ nọ. Ụfọdụ bụ ndị nọbụ na bapụtara na ndọrọ ndọrọ ọchịchị ahụ. Ọ dịka otu ahụ ụfọdụ ụfụtara dịka ụgbọ ewere ka ụgbọ nke ha ji bụ mebiri maọbụ na ụgbọ nke ha da-agazi aga na ọ bụ na ọ yasara na ọ bụ na o were ihe mberede ha dị ndụ ha esi ebe a pụta banye na otu ndọrọ ndọrọ APGA All Progressive Grand Alliance. Esi ebe a pụta o buru ha n'ebe a ha na-azọ ọkwa wee bupụta ha hapụkwa otu a tọgbọ ya okpokọrọ na-apụrụ onwe ha. Mana ha banye ha ga na-eti mkpu na ihe abụọ nke ndị Igbo na ihe abụọ jiri ya na-echeta Ojukwu ka akwanyere Ojukwu ugwu. Ojukwu bụ nwa afọ Igbo gboo, ya bụ eze Igbo dum mesuri wee jiri ịfụnanya ya ebe ọ bụ na afụrụ ya
ọ bụ ihe Igbo n'isi na-achọ ọdịmma ndị Igbo wee na-afụta otu a dịka esi hibe ya n'ọbụ otu Ojukwu kwadoro bụkwara otu a ga-afụta n'ọbụ otu ndọrọ ndọrọ ọchịchị gụnyere mgbọrọgwụ na anị Igbo mana dịka o si dị tata ewezi ka ọ dị gịnị ga-eme na osote onye isi oche maọbụ ọchịchị obodo Anambra ga-apụ ugbu a na-aha ọkwa ọchịchị ebe ha were onye na-anọchite anya ha na otu ndọrọ ndọrọ na-azọ ọkwa n'afọ apụga gịnị mezuru ọ ga-eji wee pụsị ebe a pụọ anyị gwara unu na ọgbaghara na dịka ọgbaghara si adị ndị na-ejegharị wee na-agbasa ozi ihe a ga-eme maọbụ ka a ga-esi wee bịanyere aka wee na-eji anọgide asị na ihe nke a mere ọgbaghara mee ebe a ndị jiji egbe a na-amaghị gbara egbe na ihe ndị ọzọ dị iche iche ọkwa ya mere na anọgidere akụkọ wee na-abata wee na-asị na ofu onye na-azọkwa ọkwa na Anambra na ebe a na-afụzi ebe ọ na-eje eti mkpu aikwuo mgbasa ozi ka a ga-esi wee bịanyere ya aka bụzi na Lagos. Ana m ekwu maka senetọ Ifeanyi Ụba na ọ na-ejezi na Lagos eje asị ka abịa bịanyere ya aka ndị mmadụ wee na-ajụ ọ bụ ndị nọ na Lagos ka ọ bụ na Lagos ka a ga-abịanye aka ahụ wee họọ ọkwa onye ga-achị na Anambra. Ụfọdụ na-asị na ike na ihe o jikwa na mmadụ kwesịrị ịma na ọ bụ nganga ka efija ka oke eji agbara efi ọsọ o nwere ike ọ bụ maka na ọgbaghara na-eme dịka a na-anụgasị na ebe ọbụla ejere iti mkpu maọbụ ịgbasa ozi ka a ga-esi wee bịa bịanyere ha aka na ọgbaghara na-abata ebe a na a na-agbasa egbe ebe a na ya mere o ji chịrị ndị nke ya wee jebe Lagos ebe ọ dị ya ka ụmụ Igbo nọ dịkwana ya ka udo dịtụ ebe a ọ gachara ma Alaba ma Ladikpọ jee ebe a wee na-asị ka o si dị na Anambra ugbu a kedu ka a ga-esi wee kwuo ya okwu wara a ga-emechakwa wee bịa ya aka n'udo abịa ya n'udo a ga-afụkwa ya na ọgara dịka ebumnobi ndị mmadụ ndị Anambra na onye ọbụla ga-apụta wee mesịa asị na ya meriri ọ ga-abụkwa mmasị ndị Anambra. Ụfọdụ wee jụọ m si Chizzy ọ sị m otu a o si adịzi otu a nchere na ihe a agaghị emetụta onye Igbo iwere ọkwa dịka onye ga-achị Naịjirịa na oge nke ahụ ruo maka na a na-ekwu Igbo na-ekwu na-ekwusi ike n'agbanyeghị na ha na-ekwusisi ike ugbu a ewezi ndị na-apụta ebube onye Igbo tiri aka n'obi ugbu a ofu onye apụtago mana a na-ekwusisi ike na ọ bụ Igbo ka a chọrọ ka ọ bịacha ihe a na-ekwuzi na ọ bụ ndị ndịda a na-anụ na ụfọdụ na ndịda ka a na-arụtụgasị aka otu ndọrọ ndọrọ APC na-apịgasị aka na onye otu ha dịka aka chịburu Lagos Tinubu nakwa osote onye isi ala anyị na Naịjirịa na ha niile na ọ dị ka ọ ga-amasị ha ịpụta ka ha wee chia wee na-akwa olezi ebe ndị Igbo nọ ndị na-ekwubu gbogbo na ọ bụrụ na onye Igbo achịghị na ihe dị abụọ na ofu ga-eme onye a wee jụọ m sị nche na ihe agaghị emetụta ndị Igbo n'oge ahụ iwepụta onye ga-achị ihe a na-eme na Anambra n'owe ike o mee na agaghị m ewepụta onye Igbo ka akwado ya ka ọ chịa Naịjirịa n'agbanyeghị na ụfọdụ ekwubego na-ekwugide ọchịchị onye Igbo na Naịjirịa maọbụ onye Igbo ịpụtabacha Naịjirịa nsị a nsogbu adịghị na ajụjụ anyị jụrụ m ịjụọ m mgbe ajụọ ya na oke na ọrụ m mgbe ịjụ ajụjụ na anyị nwe m onye ga-akọwa ịmụ ihe a niile ka o si ada na Amechi Ugwuele ga-egwu ya chinchin wee kọwasịala anyị ụmụ ihe a niile na ndị ga-ege anyị ntị lụkwa ha ga-atinyekwa ọnụ wee kwukwa ụmụ ihe a niile gbasara ndọrọ ndọrọ na Anambra nakwa ka o si ada n'ala Igbo anyị ga-agbapụ ọsọ maka na Amechi egwu ego chiche Amechi ekele gị ọzọ daalụ Chizzy
Amechi asị na abụọzi na asị na afụrụ ya dọkịta Nkem Okeke bụ osote aka na-achị Anambra na ọ banye na o si na otu apụga wee banye otu APC o jekwana afọ onye isi ala oge ọ na-eje ebe ahụ onye kpọ ya ji ebe a bụ onye nọgodo dịka onye isi ndị otu APC nọ ya nọgodo ebe a ọ bụkwa nwa amadi ahụ na-achị obodo Yobe ama ya dịka Malam Buni ọ bụ sọsọ ya kpọ ya je ọ bụrụ ya kpọọ dọkịta Nkem Okeke wee je ọchị obodo Imo sokwa n'ụbọchị a ya bụ Hope Uzodimma jere ebe a oge emesịrị ihe a niile ọchị obodo Imo wee pụta wee tie aka n'obi na obere ihe ka aka fụkwa na Anambra na ndị ga-esi na n'otu ndọrọ ndọrọ apụghị apụ ọkalịlị tupu ụbọchị ahụ n'elu na aka ga-esi ahapụ otu ndọrọ ndọrọ ndị ọzọ dị iche iche wee nye n'otu ndọrọ ndọrọ na-achị etiti. Amechi okwu a ka esi fụ ya na ihe a na-emego na Anambra. Ihe na-eme na Anambra na-egosi anyị ihe ga-eme na steeti ọzọ mgbe elekshọn ga-eru ọfụma ọkachasị mgbe ndị niile na-achị aka na-achịcha steeti a ga-abụ na ha ga-arịtu etu ọ bụ na ha achịchago afọ asatọ agba nke abụọ n'afọ asatọ ha ga-achị ya ka ị ga-afụ maka anyị na-ekwu ya ekwusi ya ike ebe a na otu ndọrọ ndọrọ ma etu o si wee gbasatara ndị na-achị achị na be anyị o nwere ihe ọ bụ karịa naanị ụzọ esi arịgo n'ọchịchị ụgbọala na-ebu ha ebubanye n'ụlọ ọchịchị ọ bụrụ na efe adịrọzi n'ụgbọala ị chọrọ iji wee gaa njem ị ga-achọwa n'ọzọ ọ bụrụ na ịfụrụ ụzọ itinye isi ebe ụzọ adịrị ị ga-achọwa ebe ọzọ ị ga-esi ọkwa ihe a bụ ihe na-eme ị na-afụ ka m gwa gị mmadụ one na Anambra na-azọdụ ọkwa na pati ha nọ ya mgbe ha pụtara dịka na ndọrọ ndọrọ Andy Uba nọ na APC kịta ọkwa mana ọ nọ na PDP wee winie wee kpọọ ya dịka onye winiri gọvanọ na Anambra duchaa ya n'iyi ọnwa ole na ole ọ nọrọ ụlọikpe ukwu ewepịa maka na oge Peter Obi ezube eji eme elekshọn mgbe anwa Peter Obi nọ na apụga Andy Uba nọ na PDP kịta Peter Obi nọ na PDP Andy Uba esigo na PDP banye na APC kedu ihe ọ dị nke Andy Uba ji wee jere na APC maka na e nwere echiche a na-enwe na pati ọbụla ji ọchịchị n'etiti ndị nọ n'isi na Abuja bụ ndị ka nwee inweta mmeri kedu etu o si dị ga-etu a maka na ndị na-adị na-eche na ndị nọ ndị na-afụ maka ọdịmma na ọrụ ndị na-afụ maka n'ikpe bụ ndị kọt nọrọ onwe ha judiciary mana ọ bụrụ etu ahụ maka na ndị executive bụ ndị nọ n'oche ọchịchị bụ ndị na-eke ego ọ na-afụ maka obodo ọ na-afụ maka ọkwa ọ na-afụ maka ihe niile dị iche iche ji wee pụọ na PDP ọ doro gị anya na mgbe ọ nọ na PDP ọkwa na PDP ka ọ nọ wee bụrụ sineti mana ka ezi ga-eme onye ji ọkwa osote onye na-achị ugbu a ana m abịa maka na ihe a niile bụ ihe jikọrọ ọnụ inyochawa ihe kpatara Soludo nọ na PDP wee bụchaa Central Bank gọvanọ onye niile ọ bụ wee pụta wee nọ na PDP mana kịta o sigo na PDP wee pụọ wee jewe na-apụga a na-adị na-atụ anya na-enwe olileanya na onye na-achị chịcha na o nwere ike onye na-esote ya nwere ike ewere ọchịchị na onye anwa
mana ihe a na-enezi anya bụ na mpaghara ọchịchị na ọ na-ejezi na zoning mpaghara ya bụ, mana ọ bụgodu na onye ahụ ama eje maka na mpaghara ha na oruro ha, a na-ene anya na onye na-esote gọvanọ na onye a na ọnụ na-eru ya n'okwu na ụdị na ekwesịrị iju ya ajụjụ ma ọ bụ na a ga na-ajụ ya uche ya na-eme ya. Mana ifugo na etu esi eme ya naanị dịka na steeti dịka ebe Enugu bụ ebe m fụrụ gọvanọ na onye na-esote ya na-enwe ezigbo nghọta. Ha na-akpa maka na icheta na nke mbụ na Enugu na-ekwu na Enugu ọnda ugwu anyị na ya na deputi ya na-arụ, ha na-arụkọ enwe ezigbo nghọta. Mana steeti one ka ịfụrụ dị etu a mana ndị Igbo anyị mana ebe ọzọ o wee bụrụ na ọtụtụ oge ndị gọvanọ ga-achọ ka ha nọrọ ebe anwa, ha chọrọ ịnụ okwu onye ọzọ. O nwere onye na-ekwu okwu taa wee kwụsị na ihe so wee gbuo apụga na iti n'anya kịta na ya na-ekwu na apụga na Anambra na apụga na ọdịrọzi ka ọ dị na mbụ, mana eziokwu ka ọ bụ. O wesị mbụ na o nwere mgbe apụga ifu isi ojukwu na akwa ha na-eyi ewepụtaghị akwa kịta isi ojukwu adịrọzi na ya. Asị kedu ihe kpatara ya? Maka ama mgbe anwa na ojukwu bụ onye mgbakọ ọnyanwa na-enye ha ọpụta mara o siri ha so wee na ihe a bụ nke anyị. Mana gịnị mere ka mgbe ahụ ojukwu anọrọ nwunye ojukwu pụtara ka ọ zọọ ọkwa na-apụga? Ekwesịrị etu ojukwu si wee duru apụga wee ruo etu o si wee kpọkọ ndị mmadụ. Ya mere apụga ji wee nọ n'ọchịchị ruo kịta na Anambra. Mana gịnị mere mgbe nwunye ojukwu pụtara ka ọzọ ọchịchị? Ụfọdụ si mba na onye abụrụ onye Anambra, ụfọdụ asị mba ebusobe ya a na-asị na obi gọọmenti Anambra na o nwere oke nwaanyị na ebe anwasịrị anaghị anụ afa ya, a na-anụkwa afa nwunye ojukwu si mba aka ka na-agwanụ gị ọsị mba na ama eme na-achọwa nwaanyị ọbụla n'ọnyanwa. Ihe a bụ ihe a na-ekwucha dịka ihe a na-ekwu, a na-agba asị esibe gị agaba ewewere maka ife ya ewee mere nwunye ojukwu akaja wee mere ya elekshọn praịmarị. Ya bụ ihe kwesịrị ka a sị ngwajewe etu esi wee na-eme ya emeri ya praịmarị wee tụọ ya stọd ọda na ya na-agwa gị o nwere ebe o je. Etu ihe a bụ ihe bidoro pati a na-aghasa. O wee bụrụ na ofu onye ga-achọ ka ọ bụrụ ya ga-anọ n'elu nọrọ na Chizzy. Mmadụ bịa pụọ agada gbachiri ụzọ etu ndị politishans anyị si eme. Onye ọbụla onye anya ọfụrụkwa na onye na ebe a ekechaghị ọkwa na o nwere ka o si wetu ya otu isi ebe ọzọ. Mmadụ ya gwara ajụ gị udo na-apụga kịta ebe ka ọ nọ. Ịgba na ewe oge a na-akọ akụkọ na ọchị obodo onye na-achị ugbu a na Anambra bịa kpọkwuo dike na-ewe ka esi alụtụgasị aka na obi ya na ọ na-achị o ji afọ apụgachi mana obi ya nọ n'etiti. Wee bụrụ na ihe ọzọ a na-ekwukwanụ mana ịma na ndị ọchịchị a o nwerekwa onye na-ama uche ha. Ị ga-echekwa na gị na mmadụ nọ ọ nọrọ mmadụ na-eme mmụọ. Ụfọdụ na-asị maka na o nweghị onye na-achị mkpa ka itinye ọnụ n'onye ga-anọchite ya. Etu a ka ọchịchị si wee dị na be anyị. Ma ihe kpatara erika ka o wee bụrụ na onye ọ ga-abụ maka ọ na-adị ha ka ha rigoro hapụ na apụ ka ọ dịrị ka onye ọ ga-abụ ka ọ nọrọ na ebe ọ nọ retirement ebe ọ chịchagoro ka ọ ka na-ekwukwu ya ga na-eme na gọọmenti. Mana ọ daghị agachakwa n'etu ahụ oge ụfọdụ wee na-asịkwa na onye na-achị ugbu a na ọ na-eme na ọ nọ mmadụ na-eme mmụọ. O wee bụrụ dịka na ọ ga na-eme ka a sị na ọ na-emezi ihe mana ọ na-eme ka o mee ihe ka ọ dịrị ndị dị etu a na mma. Maka eji wee na-ekwu ya iche na osote ya na ọ dị ka ya na ya kpara akpa sị ọ dị mma igbe ọ dị otu a ya ejegoro nọrọ ebe a na-akwa achala ya ụzọ ka ya na-abịa. O nwere ihe abụrụ ihe nwere ike ịbịa bụ ihe na-eme etu o si wee dị. Naanị ndị na-eme ihe na-eme na politiks bụ ndị ga-agwa gị eziokwu. Mana ọnya mere politiks ji wee bụrụ ihe a na-akpọ okwe echiche guessing game. Onye a na-eme iwere echiche na-esi ya
ọ dịghị ka otu ọ dị ugbu a na apụga ga-emecha senti isi na Anambra dịka o si dị ugbu a maka na ọ dị ka egwu dịzi na ndị mmadụ na-apụzi n'igwe sizi na apụga apụ mgbe Ifeanyi Uba jere sineti ịma na pati ọnụ onwere ịma afa pati ọnụ YPP mgbe ahụ ana mecha were a wee jee o wee bụrụ nnọọ etu esi wee chọọ izobiri nwunye Ojukwu ụkwụ maka ndị pati na-eme kama onye ha chọrọ ga-eje eje nye onye ọzọ ịmarụ pati enye ya nkwado bụ site n'imebiri onye nke ọzọ ihe maka ihe anyị na-agwa gị bụ atụchakwa anụ vootu a ihe anyị na-afụ na Naịjirịa o nwere ike ọ bụrụ ihe ebu na ọgbọ vootu wee na-apụ abụrụ ihe a ga-eru ebe a ga-akpọ rizọtụ ka o si wee dị kwuo mgbe ahụ asị gị jewe n'ụlọ ikpe iruo n'ụlọ ikpe ifụsikwa ihe na-eme ebe kwuo dị gị o si wee dị maka na o nwere ndị ga-esikwa na pati ọzọ wee ugbu a ọ na-adị ka esi na-apụ ga na-apụ karịa ka esi abanye n'ime apụ ga maka na ọ bụrụ mmadụ ncha ma manage exit from power dịka isi n'ọchịchị wee pụọ ị na-aghọta ọ bụrụ ndị ọchịchị niile ma dịka mbụ ụfọdụ na-azọgharị ọkwa o nwere ndị kama ị ga-emeri ha obodo mebie ihe asa o nwere ndị anaghị eke ọkwa ọ na-apụzi apụ ihe niile ị na-ekwu o nwere ike si ka agha saa etu esi wee ghazie na osi ebe oje ebe a na oche ebe a maka na ọ chọrọ ije dịka na sineti ọ dị mma Amechi ndị a na-apụ n'ọchịchị dịka onye apụrụ ugbu a kedu ọdịmma ndị o bu n'obi maka na ọ bụ apụga nyere ya n'otu ndọrọndọrọ apụga ka o si banye wee banye ọkọrọtọ ha ka o ji ugbu a ọ banye na o ji ọkọrọ dịka onye nke abụọ na Anambra wee banye na ndọrọndọrọ na-agbabeghị n'ọkwa ndọrọndọrọ ha ahụ chọkara ọkwa ka a ga-esi wee zọọ ọkwa ka ọ dị ugbu a na Anambra ewere osote onye na-achị kedu ka ihe a si dị n'iwu maka na ama na ihe ga-eme mmadụ pụọ na ndọrọndọrọ bụ ewere ọgba aghara maọbụ na otu kewara ekewa mana ọ dịghị m ka a si aga ugbu a na ha kewa maka na ejesi ekpecha n'ikpe niile a na-ekpe n'ụlọ ikpe n'anya Chizzy ka ngwa gị mgbe onye a nọbụ n'akwụkwọ ị ga-asị na osote onye isi ọ na-abịa nọchite anya ọ na-abịa nọchite akpụkpọ na mbe o nwere ihe m nụrụ mere ndị Anambra ji wee ghara inwe onye nọchitere ha na nzukọ ndị gọvanọs nwere mana ọ bụrụ ihe m ga-abịa maka na ihe m nụrụ anụ amarọ mba eziokwu mana ọ ihe na-egosicha ka ihe si wee dị na-ajụ gị sị ọ bụrụ na gọvanọ Anambra na onye na-eso di ya n'ọkwa na-akpa ọfụma ọ ga-esi ebe ha nọ Chizzy na ịtụ amụ na gị na ebe a na-ekwu ị na ebe ene ọ gị nwa bụ onye isi program a na-eso gị anyị wee na-akpa ọ bụ na mụ na gị ekwekọrịtara anyị a ga-anọrọ ebe a na-akpa ọ ikwuru na-agbagwo mkpụrụ na-agbada ma ọ bụ n'ime ịtụkwara na n'ote ya bụ ọ bụ na ya na ya na-akpa ọfụma anyị nwere ike nọkọta ofu onye sị na ya pụọ mana abịa na nke ọkachasị ugbu a na-azọ ọkwa a kwesịrị onye ọbụla kpoko ka gbakpọkọ $1 million zọtagodi ihe a na-azọ mana nke ha zọtara azọta nke ha nọ n'elu ya kedu ihe o nwetara maka ya na-agwa gị ha bụ na mmadụ bụ deputi kedu ihe na-eru ya aka ọ naanị ọkụkọ nwata nwe na-ajụ etu ndị be si ekwu na oke afa na-egbu nwa nkịta na a na-ahịa akpọ gị nke a na a na-eme eze bụkwa na ihe eji eme eze ị na-anụ ya na-agwa gị ọ bụrụ na ị nọ n'oche ịbịa ikwuru maka ihe iwu kwuru maka onye hapụrụ na pati o ji wee rigo n'ọkwa hapụrụ PDP banye na APC kedu ihe mana ọ kacha ọkwa ọchịchị Anambra ọ kacha ọkwa ọchịchị Ebonyi ọkwa bụrụ PDP ka ọ nọ ya wee nweta ọchịchị ka na-achịkwa dịka APC ana m agwa gị sị gị n'iwu etu iwu ndị a na-emekọrọ n'iwu bụ ụmụ ogbenye ma ọ bụ pati ma ọ bụ na apụta n'ihe gbasatara ndọrọndọrọ ma ọ bụ n'etiti obodo ikpe na-amakwa na ọgaranya ọ bụ na mgbe Ken Nnamani sịrị na
na onye nwanne ya nọ na izu na ikpe adamị ọkwa ịnụrụ ya mana eziokwu bụ ihe kwesịrị ịma mmadụ ikpe ma ọ bụ ịtọ mmadụ na-agbụ mana anyị afụgolu na etu ndị politicians wee dị nọọ onye nwanne ya nọ n'izu bụ onye na-ekwu eziokwu. So ụmụ ahụ gịnị mere kedu ọgba aghara dị na PDP mgbe ọ pụrụ ị na-ahụta ya na-agwa mana o jego oje na Abuja anabata ya. Fani Kayode hapụrụ je anabata mmadụ na-edu naanị Buhari bụ onye mfu nọ na pati esibe na pati mana pati Buhari nọbụ na ya ọka dị CPC ọka dị ọ dụrọzi ọ na-ese ehibe nke ha nke o hibere ọnọrọ na mana onye maka bụ onye kachasị na ndị ụfọdụ dịka mana ị gaghị asị na ọ nọ n'ofu ndọrọ ndọrọ maka na ndọrọ ndọrọ nọ na ya ọ gbawego ndọrọ ndọrọ ya ka nna chikwugodosi na nke ahụ ọka dị na ọdụrọzinụ na ịchọwa ndị nọ na pati ha kịta na Naịjirịa na ha eburu ibu o esi ebe a gata Atiku ọkwa o si na PDP JPC CPC nachitekwa na PDP o nwere onye fụrụ ihe adịrọ mma na ya etu a ka ha si eme ya bụ na ihe ha gosiri bụ na ndị politicians na-adanye isi ebe ọbụla ha fụrụ ụzọ mana ọ bụrụ kịta na ihe gbasara ntuli aka nọọ ihe ndị be anyị kwuru ihe ndị mmadụ kwuru bụ ihe na-egosi na-apụta ị mara na ị nọ na pati elu ị nọ na pati anọ ọ bụ umbrella ọ bụ azịza ọ bụ ọkụkọ ihe a maara bụ mgbe e ga-eje tụọ vootu amara ma umbrella ka a ga-anọ na ya amara ma a ga-eji azịza zapụ ma ọkụkọ bụ ihe ga-akwawa akwa isiokwu kakara biko jee na Kpakpando TV na YouTube unu ji esonyere anyị wee fụ ka anyị si doise wee na-eme ya. Kpakpando TV na YouTube iru ebe a isore ị na-enweta ozi ụbọchị niile anyị na-ebute ka anyị si agbasa ozi. Cheta na ọ bụ n'ọrụ mgbasa ozi kara aka ya bụ Solid FM ebe anyị nọ wee na-eti akara 100.9 ka ya ji eweta anyị gbapịa ọsọ maka ọgbaghara ka ọ bụ ọgbaghara ka ọ bụ uche nke ya. Kedu ihe ga-eme na onye na-azọ ọkwa ọchịchị na Anambra ga-ahapụ ije na-agbasa ozi na Anambra jebe na Lagos na Alaba na ihe ndị ọzọ na-eji agbasa ozi? Ọ bụrụ ebe ahụ ka a ga-abịa ya aka ka ọ bụ agwata ndị Igbo ebe ahụ ekpọbata ha na Anambra dịka otu Senetọ Ifeanyi Ụba eji anụ akụkọ ka o si na-eje na Alaba ma ala dịkpọ ma Lagos na obodo dị iche iche. Ka m gwa gị ihe o mere ụma ihe ọ na-eme steeti ọbụla nwere ka ha si wee dobe arụ ụda elekshọn na Anambra ụmụ ike na-eme elekshọn na Ebonyi ọ bụrụ etu akọ ga-esi wee daa n'Imo ma ọ n'Enugu ị na-aghọta steeti ọbụla nwere ka ha si edobe arụ na ndọrọ ndọrọ. Ndị Anambra ndị Ifeanyi Ụba jere ifu na Anambra bụ ndị be ha nwere ike ọtụtụ n'ime ha nwere ike ọ bụrụ na ha gbara akwụkwọ na Anambra ọ bụrụ na ha gbara akwụkwọ na Anambra ndị a bi na Lagos nwere ike iweta ego wee kwado onye na-azọ n'ime ahịa ebe ahụ wee tụọ ego wee sị ka anyị kwado onye a maka ka m gwago ego eji azọ ndọrọ ndọrọ ọtụtụ oge ọ bụrụ onye na-azọ na-eweta ha ncha niile ọ na-achọ nkwado na ndị kwenyere n'ihe ọ na-eme ndị be ha na ndị ọzọ n'agbanyeghị na iwu nwere ka o si wee kwuo etu o si eweta ego ndọrọ ndọrọ ya bụ o jere ebe anwa ịma na ndị Anambra bisi ike na Lagos o jere ebe ahụ ọ gwa ahụ okwu ama na ndị Igbo bi mana ndị Anambra bisi ike ebe anwa o jere na ebe ahụ ịgwa ndị Anambra okwu na ụdị nkwado ndị gbara akwụkwọ na Anambra ga-atụ vootu ha nata ma ịma ebe e mechikwa na Anambra na-enwezi oge kụchapụrụ n'oge ndị ọzọ niile ji eme nke ha o wee nye ha ohere dị iche dịwagara iche ịpụta wee sị ka ha nata mme nke ha nachi azụ na-ekiriri ndị ọzọ ị na-aghọta ya bụ na ma ndị Anambra bikwa na Lagos eme biznes nwere ume a ga-eji wee kwado mmadụ dịka n'ego ma ọ bụ na nkata ka mkpa gị etu ha nọ na Lagos ha nọcha na WhatsApp na-akpa ha na ndị be ha nọ na be ha na-akpacha na-abịa ka o nwere obodo ọtụtụ obodo nwechara WhatsApp group ọ emego ebe ọbụla ị nọ ị na-eso ihe na-eme n'obodo. Mana dịka o si adụ ugbu a na Anambra ọ dị ka ndị mmadụ ga-apụta n'Igbo tụọ ụtụ bịa ya aka dịka esi agba ịmana ewe ndị ntorobịa na ụfọdụ si na akwadoghị ndọrọ ndọrọ ịzọ ọkwa ọchịchị n'ala Igbo ọzọ na-achọ ịzọ ọkwa ọchịchị na Anambra wee bido ụdị ihe a na-eme a na-agba ndị mmadụ na-ada dịka o si ada ugbu a na gbasara nchekwa
iche na nchekwa ga-ezu oke onye ndị mmadụ obi isi ike ịpụta wee bịa ya aka n'oge na mkpụrụ ụbọchị 6 ọnwa a na-abịa abịa. Ka m gwa gị nke bụ eziokwu bụ ofu onye mmadụ ịbụọ puku mmadụ pụtara tụọ vootu, a ga-akpọrịrị rizọtụ wee kwuo onye meriri. Mana ka m si afịa wee ike amapụta ka esi wee na-eche, maka na onye na-apụta ga na-ene anya, maka na o nwekwa obodo si wee dị kịta kwa mbọsị ole ka a na Obianọ chọrọ ije chụọ nta vootu n'ebe nwadụ ma n'ihi ala wee wakpo ebe ahụ, ndị nta akụkọ buru ya wee gbachaa ndị mmadụ egbe merụọ ndị ụfọdụ ahụ. O nwere ike ọrụ mbọsị anwa, mana etu esi wee na-ekwu na ha na-akwadosi ike ndị uwe ojii na ndị ọrụ nchekwa na o nwere ike ọ bụrụ na ọrụ mbọsị anwa na ha ga-ekpo ndị ọrụ nchekwa wee gbaa ebe niile okirikiri. Mana ihe m na-eche bụ na ụfọdụ ga-eje na ndị na-arụ ọrụ ebe anwa ka ha na-eme ihe ọsịsọ na onye bi ebe ọ tụọ vootu ọ pụọ. Mana ihe ndị mmadụ na-eme bụ ha tụọ ha nọrọ ka ha mara ma ọ bụ ihe ha tụnyere ihe a ga-agụ wee kpọpụta ka o si wee dị. Mana etu o si wee dị adị m eche na ọ ga-adị etu o kwesịrị ịdị na ọ bụrụ na ihe a niile na-eme adịghị mana a ga-emekwa ya bụ elekshọn. Anyị na-ekene ndị na-ekiri anyị na YouTube ugbu a. Michit, ana m ekene gị onye ukwu na mba ukwu, ọ ga-adịrị gị na mma. Ịchọọ ikiri anyị ije na Kpakpando TV na YouTube jekiri anyị. Ọ dị ma ihe ọzọ m chọrọ ịrụtụ aka wee jụọ bụ dịka o si ada ugbu a maka ihe gbasara onye Igbo ichi na ka atụnyeli ya, maka na ekwuchara okwu wee si na enebe anya onye ndị kwesịrị ịpụta ugbu a chịa maọbụ ebe kwesịrị iwepụta ndị onye ga-achị o kwesịrị ịbụ n'ala Igbo. Ọ dị ka ihe a na-ame na Anambra, maka na ụfọdụ ebidogo kwuba okwu anaghị na-ekwuda ndị Igbo. Ụfọdụ asịkwara na ekwesịghị ịtụkwasị onye Igbo obi ka ọ chaa Naijiria. Ihe na-eme na Anambra ugbu a ọ ga-akpụtu maọbụ iwetuta mmụọ maọbụ iwepụ obi ndị mmadụ n'ebe ndị Igbo nọ, ka ọ ga-akwalite ya ka wee sizia ka esi na ọwụwa anyanwụ ndịda Naijiria wee weta onye ga-achị na Naijiria n'afọ 2023 na-abịa abịa. 23 na-abịa. Ihe na-eme na Anambra o nwere ka o si wee dị iche na ihe na-eme ọtụtụ ebe ndị ọzọ dị iche iche a na-eme ntuli aka. Ịzọ ọkwa na Naijiria abịagodịrị etu o si wee dị, ọtụtụ ihe na-ahazizi kịta. Ọgba aghara, ikwu okwu asị, ikwe nkwa ama na ama eme, idufu ndị mmadụ, iwugbu ndị mmadụ na ime mpụ na aghụghọ, ihe niile bụ ihe ya na ịzọ ọchịchị dịzi kịta oge ugbu a na obodo anyị Naijiria. Ọ bụrụ naanị Anambra nke ọ na-abụ naanị n'ala Igbo. Ịma na ebiri m na Rivers steeti bite aka tupu isi ebe a nata. Ihe niile na-eme ebe ahụ ama m ka o si ada. Mgbe Wike zọrọ ọkwa nnaghachite azụ, ọ bụ na ọ bụrụ onye siri ike kwukwuru ana gbara akada wee gbaa aka, onye a nwere etu ọ ga-esi wee na-achị azụ. Inweta ihe ndị federal gọọmenti mere ebe ahụ, ndị APC nkwado na ya were niile gọọmenti etiti ji wee na-ebi wee gbakwuru ndị APC na Rivers steeti, ma ndị agha ma ndị uwe ojii, ihe niile. Mana ndị mmadụ pụtakwara wee kwụrụ ebe ha kwụ maka emere enu emere ana. Ka m gwago, ọ bụ na ndị mmadụ ndị be anyị ma ike ha nwere na mmadụ na-ebu ndị uwe ojii ya bụ na ihe a na-eme na Anambra ọ bụ na enupụta n'igwe ọ gaghị emetụta isi na Igbo. O nwere mgbe emere elekshọn na Bauchi, emechaa elekshọn
etu onye na-achị Igbo anwa bụ Muazu onye na-achị Igbo anwa bụ Usman Muazu ọ bịa chịcha 8 years ọ chọọ ka onye ọkwa nyefee akwa n'aka onye PDP ọzọ onye pụtara mgbe anwa bụ na Kwambo wee pụta nọrọ na ọ dị ka APP mana ndị be ha chọrọ ya o nwere ihe ndị PDP emerọ kpoo ịma mgbe ha na-achị kpoo amị kpoo polisi mara ihe ndị obodo mere ha eje nupụta n'igwe ebe a na-agụ vootu ya na-agwa gị bụ thousands of people ndị ntorobịa chiejie ha narọ chefo ha narọ nọrọ ebe ahụ emecha ha mara Bauchi nke ihe na-ekwu bụ na mpaghara obodo Naijiria a na-ekwu ịbịazi si n'ala Igbo were ọkwa ma ọ bụ were onye ga-achị ugbu a maka na ị ga na-anụ n'ihe ndị ụfọdụ kwubegoro na ekwesịghị ịtụkwasị onye Igbo obi ka ọ ndị a niile na-ekwu ihe a na-ekwu ka ọ masịrị ha agwara gị sị gị na ihe dị na politiks bụ eji ọnụ egbu ọjị na politiks ikwu okwu asị idufie mmadụ site n'okwu ọnụ ịbịa sị gị na ihe anyị na-afụ dị ọcha dị oji onye na-ekwu na ndị Igbo adịrọ ntụkwasị obi achọrọ ka onye Igbo chịa onye mere mmadụ onye ndị Igbo kwuru etu ahụ ụfọdụ na-ekwu ihe a ugbu a bụ ndị ikpe ha dị n'aka ndị EFCC ndị ikpe ha dị n'aka ndị a nwere ikpe ọkwa mbọsị ọkwa n'ụtụtụ ka anyị nọ wee gụọ maka Fani Kayode na jọji na-ekpe ikpe agwa gị esi ya na ọ bụrụ na ya afrọzi ya na ya afrọ ya na ọ gbatugo ịbịa n'ụlọ ikpe nke ugboro ise na ya afụrụ ya ọzọ ejide ya nsị ekwu na afụ gị kpatara ji wee hapụ PDP wee na APC ọ ji ụzọ Kanu ọkwa mgbe ha tụrụ ya nga mgbe onye ikpe ya na-achọ ije ka ebie ya ka ama ma ọ ga-ana ma ọ ka atọ ya nga ọ pụta gwa ụwa niile na onye gbasara Igbo na aka ya pụgona ya ọzọ ya anyị ma ndị ọbụla bụ ngwongwo na ngwongwo ga-achọ ihe niile ha ga-eme ka o wee nye ha nkụta ume ma ihe kachacha enye ndị politicians ndị South East na-aka emekarị ka ha mara ma ha ga-enwetatụ nkụta ume bụ ikwugide ndị Igbo ha kwugide ma ọ megide ndị Igbo ị mara na ọ dịzịa ha ka ọ ga-abụ na ndị nụpụrụ anụpụ ha na-eche ha maka ihe niile dị n'aka ga-afụta ha ihe ọ dị mma ugbu a a ga-akpọpụ ekwentị ka unu wee soete ebe ọnụ na zụtara ya ozi na Kpakpando TV na YouTube ije na YouTube chọba Kpakpando TV ije na Facebook chọba Kpakpando TV maọbụ chọba Chizzy Ani maọbụ Amechi Ugbuele ewefu ka anyị si dozie maọbụ chọba Solid FM na Facebook anyị kara aka wee bụ isi ebe a akara ị ga-eji wee kpọbazi ugbu a wee tie ọnụ n'okwu bụ 090 9771 1009 0909 7711009 maọbụ 09023111009 ịgba anyị gbadata ekwurekwu gị ka o wee kwa anyị wee mee ọ dị ma onye na-akpọ gwa ya afọ gị na-eme isi akpọ baba otu nde nke email daalụ ka ndị ọzọ ọ dị mma wọchọta na-ekene gị daalụ ana m ekele ọ dị mma 09097711009 maọbụ 09023111009 afọ gị na-ebe iche akpọ gwana ya afọ gị na-ebe iche akpọ
from Ebonyi State. ngwa gaa n'iru sụọla Igbo yele Oke ọnụ m na-etinye ebe a bụ na ebe ala Igbo si dị kịta abụrụzi ị na-ekwu gbasara elekshọn. Na ihe anyị nwa chọrọ bụ ka ihe anyị ji aka. uche ya dị ya njọ uche ya dị ya njọ ka e were onye ọzọ ihe anyị na-ekwu bụ ndọrọ ndọrọ na Anambra dịka o si gbojuo ụdọrọ osote ọchị obodo Anambra ugbu a bụ dọkịta Nkem Okeke bụ onye na-esote akpọkwue dike Willie Obianọ o bugoro ebugharịghị ọnọdụ si na Chigba ọgwụ ngwa biko ndị Anambra otu eke mebere anyị amamụke nke Ifeanyị Ụba kedu maka PDP maka ọzọ Igbo ijekene ọzọ Igbo chansị ka anyị malụ ma ọ ga-eme ya mgbe nwere ọchịchị na ndekọpụ ndị ọtọpụ gbadoro ọrụ tinye ọzọ Igbo ka ọ chịa anyị a na-ekwuzi pati anyị na-ekwu uwe mmadụ daalụ ezi nwanyị daalụ ọ dị mma afa gị na-ebe isi akpọ ekele gị wabeze odogwu ndị ka imel daalụ Echefu m na tata bụ ụbọchị ọ ka m daziri anya oke nya ejekwuru mba ntinye ahụ mgbagharị isi m chiri echu ọ ga-adịcha mma ọ ga-adịcha mma nke bụ ego ihe unu na-ekwu n'etiti a ọ mara mma mana obere ihe ntị ka m tinye olu unu bụ na unu cheta mgbe Goodluck zọrọ ọchịchị ọ zọrọ ọchịchị prezidenti nke abụọ ebutere editin ihe eji eme elekshọn si ọtọ obie aka ya bụ ihe riketi ekpụta aka ya ebutere ya nwunye ya si ya tinye aka ya bụ ihe riketi ya mkpụrụ aka nwunye ya ewebutere ya nke abụghị nke agbara ọkụ izie ya mee nke ahụ na-abụghị nke agbara ọkụ wee nabata aka ihe gosiri mgbe ahụ bụ na ọ daga elekshọn na nke ahụ o tinyere aka na-abụ nke na-abụrụ nke ọgbara ọkụ na nke ọgbara ọkụ ewepụga aka ya na elekshọn wee bụrụ ya bụ Anambra otu Chineke dị n'igwe ya eme ka ha bụ ihe elekshọn ha APC ya ewere ebe ahụ uche onye adịghị njọ uche nke m na-ekwu ya deputi gọvanọ ahụ pụrụ na-agwa ha dasị na na-adịghị na mmụta nke m onye ya nke emere chọrọ iwere Anambra Imo Ebonyi steeti atọ ọzọkwa bụkwa Abia steeti maka na anyị nwapụta isi na-enye ha nsogbu maka Biafra ka ha kpọkọta gọvanọ niile n'ebe ahụ adịghị tụọ anyị ọkụ na ihe na ha tụọ anyị ọkụ ka ndị Igbo si ekwu asị na nke ụfọdụ ka ndị otu onye ọ dị mma ka ewere ofu ya kachibe ya afa gị na-ebe isi akpọ biko gwa ya afa gị bee ya nkenke ngwa bee ya nkenke ihe maka ikwu maka mpụ ndọrọndọrọ ngharị ndọrọndọrọ nke Andy Ụba mere na Lagos unu ekwutebeghị tọtụ edo o nwere klipụrụ ya ọ gara na Alaba mana ebe ahụ a tụrụ ya pịọ wọta were kpọọ ya iyi ebe ahụ ya na ọ bụ onye ori nwere klip anyị nụrụ nke ahụ maka na ya nụrụ ebe a daalụ ya anaghị ekwu ebe ihe anyị na-anọ na-emere anyị mana nsogbu adịrọ ihe niile akpara ebe a na ka ndị mmadụ sitegasị ọnụ na ozi zitegasịrị bụ echiche ndị zitere ya na ka ha site ọnụ ọ bụrụ echi nke na sịrị ya ama echi nọ na ka ndị mmadụ sikwa ka ekwu na nchịkọta okwu na nkenke na nchịkọta okwu bụ na ihe a niile bụ ka ndọrọndọrọ si wee dị etu ọbụla si wee dị ka anyị mata na ọ ihe egwuregwu ka ọ bụrụ ụdị dịka na a na-eme ya nwere oge onye ọbụla ga-abịa nọrọ n'ọkwa gọvanọ Anambra mana ndị Anambra si hapụ ha ka ha pụta tụlie wee kwuo onye ha chọrọ ka ọ nọrọ n'ọkwa ndị a niile na-azụ ya
asị m kwuo m ga-asị gị na ha ncha niile tozu ịbụ gọvanọ Anambra steeti mana ọrụ mbọsị ahụ ndị ọbụla pụta nwere tụlee aka ka ọ bụrụ ihe a kwuru ka gọọmenti wepụtara. Ọ dị mma, ụlọ ahụ m chọrọ ugbu a bụ olu Amechi Ugwuelu Igbo. Ya bụ na nke ga eji wee chebiziri anyị n'ụtụtụ echi ebe ọ ga-egunyekwa chinchin n'oge ahụ a ga-enyocha ọkpụrụkpụ isiokwu dị na akwụkwọ nta akụkọ dịka ha si dee ya. Ọ ga-ejikwa Igbo kọwasị ya ka o si ada. Oge a m ga-ebukwara oche ajabọ ga-anọ ya. Anyị ga-eji oju bara abara n'ụtụtụ echi na ọkụ elekere 7. Oge ọ ga-akwụ elekere 8 anyị ma ama egwuregwu n'Igbo. Elekere 9 ka anyị ga-eji wee mee okwu akpụ n'ọnụ n'ụzọ pụrụ iche. Anyị ga-emegide ya otu ọ na-akwụ elekere 10 n'ụtụtụ. Anyị ga-eji Igbo wee gbasaba ozi wee elekere 10 nke ụtụtụ. Mana o ruo na mgbede ọkwụ elekere 4 mbụrụ oche anyị mee ya n'oge omenala wee na-asị nke echi ya zere onye mara ihe na-eso okwu ya emezina ya. Udo ka mma. Ndị ọbụla nọ n'ọkwa ọbụla ịnọ n'ime obodo, ịnọ ebe ọbụla, ịnọ na mba dị iche iche, chọọ udo maka na udo ka mma. Ndị na-achị anyị n'Enugu sọrọ udo mana a na-asị onye mara ihe na-ese okwu ya eme na udo ka mma. Mgbere ọnụrụ ugbo ọzọ ma eji ofe wee soro unu wee gaba na oge nke maka na dịka oresi nọrọ ị na-ekiri anyị na Kpakpando TV gba ifu na ọcha TN ha agba okirikiri wee na-ahazigisi ihe ha ga-eji wee duru unu wee gaba n'oge nke ha n'oge na-adịghị anya. Abụ m Chizzy Ani. Chebiziri m echi maọbụ je soro m na Kpakpando TV na Facebook maọbụ soro Chizzy Ani na Facebook maọbụ soro Solid FM ebe a niile ka m na gị kpakọtazie na Facebook. Ọ ga-adị n'ọnụ ka ọ dị